Slate. Rolling. 11 editor. Master meet take 1, 11 editor. Action. I will polish you. I will polish you. The one you pay for. Yeah? If they see you, just wait till you fall. I will polish you. China. Okay, polish. Hey, I will polish you. Aboki, shine my shoe. Aboki, shine my shoe. I'm going to make a crab brush even a honey give that polish here. Just look at your life. The polish the home with you. And we cook woman never not to wear your raga, but a bar in a village. You got polish, when you polish, when I polish. When you actually can follow your cocoa, pushing your cocoa, I go back where you was up with your coat, and war. You better put police at an area. You have spent your money in buying clothes or watch. You will go Gazwamba. Don't keep big here. Hey, you have gotten heaven out of hell overnight. You look walking jump womb. Obata Apmark. I know. Obata Apmark. Ele massage no kwa. Obata chomi ya. Obata Apmark o. Chineke kremo na gana bo. Gimege kwa mhapu ga koso. Gimege kwa mhapu ga koso. Ihe nga akụ ni ihe. Eyiri ngo ndaga di nwoke. Eyiri ngo mokrobia nda aji gini. Imado onye awu. Ihe awo be mgbagbo ụmụ ogbenye. Ụmụ okrobia ni onye enwedukwa onye ọsọ. As long as iji ihe na-akpọ ego. Ego ahụ dịkwa sọ ego. Owo. Imo owo ụmụ ruru ego nda. Ego n'olu Igbo gbaga ọkpịrịkpa mana owo ijide ha na owo onye ya gere fufuroro ote ka ọ nọ bahom ihe hụrụ Are you serious? Hey, nwa m ka na-asụ bekee. Are you serious? Ya wo yibi ga-asụ mgbe ọ ga-efo gị n'anya. Are you serious? Ejiri ndị cartoon. No. Let's go. Roll it. Roll it. Roll it. Roll it. Still rolling. Roll it. Quiet. Roll it. Still rolling. I know. Yes. Sorry, walk back. Put there. Roll it. Still rolling. Action. Are you serious? You can ask English and Polish. By the time she will drain you, Uri Chag, you can ask you, wow, am I dreaming? Or you can do the next time when I get up. Your life will be worse than Ejike's life. It's how I should bet it. Each and always do one. Hey, you really police and one about the sweet. You don't know what the very sweet, what the capita. Yes, Renga. What take I get taken a Moses. By the time they must have finished licking sweet, Haga, Mammy, I want to go on your son. Don't come on, sis. Now you can go here, foolish boy. Let's go. Roll it. At this point, my best. Let's go. Roll it. Go back. Still rolling. Roll it. Still rolling. Action. Get a cote, cash, sweetie. Are you going? Shoe shiner. What can polish? The actually can polish. I never even start the matter. Actually, me by into the Malachi of the issues. Give read this your nepotism body. Why you rob Raga, Yam Nakaka? Actually, you get a number of one thing. Oh, in the center, how was it? Hey! Who him? I barely look about Muna get her. But on your Hey! Okukwe. Obata. Okukwe Kapoge Wensu. Kapoge. Oh, my guitar. Hamo, leave me. Oh, my guitar. Leave me. Oh, my guitar. Leave me. Don't let me call my brother for you. Your brother. Make what I go. It's a like Mo. Ham now. Hamo. Leave me now. Leave me one. Come leave you one. Leave me two. Leave you two. Okukwe, leave me one. Leave you one. Ham now. Ham two. Ham one. Ham two. Ham two. Ham two. Ham one. Ham two. Hamo. Ham three. Hey! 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 You got butter out. You got butter out. Hey, Chineke me. Chineke me. Oh, Munageta. I'm a man. I go enter. No feet. Yeah, Wulu. Hey, Bemba. Mike. I'm a here to the morning. Okay, I just apply me home. I'm making you penny how. I'm making you penny. Oh, yes. Oh, yes. Ah, up what?
What if you come to here na primary school abi? Nke bụ na ọkụkọ bụ ụmụ ya na-amị anyị na be m esi n'iru ụlọ amịfe n'azụ na esi n'azụ ụlọ mife n'iru ụlọ ịtụpụ ife ka ịtụnye na dustbin fa aghọchalịa Ihe nwaanyị a na-akọ. Amazịkwa m ihe mme. Jụọ ese maka mmụọ na Brazil ife a na-akpọ ụmụ akọtakasịa. Aha bụ Miko, ọ bụ ọkara ọ Miko na Cape City, Miko na Cape Town. nwoke ife na-adị eme gị ụlọ ọma gịnị gbasara gị Ị na-enye m 5,000. Ishi a oyiri gị 5,000. wụrụkwa ihe ọzọ mere m na-abụ abụ ndị nsọ ya dị ote nwụrụ m ote ka ọkụkọ ote ya m nwụlie m elu ote esi m Chineke bịa kọm na lote m kajise lee m agwa gị hụrụ m mma abụ m already made. onye na-eme nga ọnụ famili unu nwekwara kọma Nna ihe ọ. ịdịkwa ikwesị ịdị pịa ya flo ndị ahụ ndekọrọ m ihe n'obodo kọwa m n'ọkọ mụ ọ bere m onye kọm dị famili ya famili ọbụla anyị bachara anyị kọwa n'ọkọ anyị pụta na geti anyị dee ya dọn Nwa gee ntị, ịkparịa m ọzọ mgbe upurutu. Okongwo ka ị bụ onwe isi ya. okay that very night na m hụrụ gị n'okwukwe n'ime moto unu nọ na-agụrụ m okwukwe m dị n'ime ya Ụmụ gị bịa be m wee zuru spinal cord. ọ karọ mma Fa wepụta ya. unu were nwa mmadụ timkpa somebody's 9 months ihe nwaanyị mmadụ mgbọsị nne gị nwụrụ ama m ụdị ikikere eze ụta ga na-asị nwa ya atagbuola onwe na Nna anyị na-akwụyali mgbe ọbụla anya tojuo n'elu. Ijiri ike ọkụ nwa obele ife taa. Nna ya etipụ ọfịa. nwatakịrị nidere nwunye ego dị nne ṅụ gbuo m niile gbuo m kabere m akụrụ onwe akụtụgburu appetite Onye ọma dị mma na-eme mma na-eri mma na-eme ihe mma n'ebe ndị mma nọ afọ ọhịa nwaanyị bụ mma. Nne m na-ejide chagụ mmemme ya alụkụ. ihe m na-ajụ gị bụ gịnị ka nwa m nwoke mere unu ji wee kọọ ihu n'ụkwụrụ ya kọọ ya eji ka kopa Nyere ụmụnne gị efe ka ha lụọ di, ọgwụ nọchiri ha ụzọ, amụsụ ihe nwụ. Onye kote ya kolu na nsi unu jee nke siri unu agadi nwoke ihe ije nke agadi nwoke ije agadi nwoke ji ezigbo ego ọ na-anwụ na Fraịde a na-egbuli eto nwụkwa ibulu ego na-ana. Miko ọmụ ka ije ejefu. Miko na Cape City ka ijefu. N'iji dị shishi, yọbataba na-asa Miko n'aka Miko, akarigo m ịza Cape Town, ihe mbụ Miko Cape City, enefe gị. Okwu kwuru abụrụ ọjọọ okwu biko. Okwugo m ya ọbụrụ gị abụrụ onye izi nna wee kwubugo m ya na ọ nwere ihe ga-emekọta n'ụwa mụ na nwoke ọbụla enwe mmekọrịta nwoke na nwaanyị tupu mụọ di. Yee aṅụ mgbanyị ka ọnwụ fere m n'isi. Makwara mmanya nwa anwa n'ụdị ịmụdị mmadụ ọ bụ. Akwa ọcha baalụ gị onye isi ndị Christian mother. Biko kwe mba ekwulitekwenye chaa ụdị ya eme ya nnọọ okwukwe o nwere na Chukwu a na-ada ịghọtago o nwere ka ọ dị sọsọ ma mmadụ gbanyere m ọla n'aka onye nkọwazuo akụkọ ama m na ọ dị serious. Hai oge mụnwa wụ Miko na Cape City gbanye gị ọla n'aka. Before mbanye gị ọla n'aka ekwesịrị m test gị taa gị rie gị mara ma ị na-atọ magi aja ma nnu makwa ma ị ga-atụlikwa ime ịma ụmụ nwaanyị ugbu a ha tụrụ ime ha awụpụ ha tụrụ ha awụpụ ekwesịrị ịma na Ihe na-akọ ada aba m nta gbachago gị ihe na-agwa gị ifu ebe a akpọchiri ya sensị welu ka ya tụọ n'ime mmiri ọcha. ihe na-eme adịghị ọkọ mma onwe gị ka ị na-eme ihe a ifuru otu Obinna gị ashiwe dị straight ihe nwa na-eji egawa eluigwe. Miko ọwụ gị ewo agafego ka ma ga amadụ m sọ ọgụ paaka ele otu site na anwụ ihe m chọrọ ịgwa gị anyị paaka ahụrụ ọzọ n'ahịa agụgụ ọhịa taa ewo nna m kamgbe ilo ihe ịkwọ ngwa ụlọ ị gatụrụ gị paakọ moto ka ọ dịkọ ihe memere na ọwụ stop and park ya ọ dị ọda dị enu mgbe amaghịzi mgbe unu jiri unu mechakwara n'oge bikos ele ka ị na-eme anya atabeghị m anya oke ụsọ bagara gị n'anya aja okay that very night na m hụrụ gị n'okwukwe n'ime moto unu nọ na-agụrụ m okwukwe m dị n'ime ya okwukwe gị nọkwa n'ime moto gị na-eri nna m itikakwa otiti gị ụtọrọ nnọọ ụtọ gị na-eti okwukwe na-eti oke otu isi yipụ ya akwada dị anọ m gaa na-awọchụ gị gbụrụ ya akwa ote gbụ ha ya oke isi gamie nna m iti okwukwe na-eti Miko nwa na-etikwanụ kwee nna m iri elu ụwa n'ọnụ Oge mgbudi na-afịọ ịnọta aka Mike nọzụrụ wọtara ya awa
anọgide m ga-aka otu awa abụ abada ha pụtasarị ka onye ọ ga-anwụ n'elu okwukwe nga maka akwụkwọ nsọ sọ mmadụ nwụọ n'okwukwe anyị kwesịrị ịnwụ n'ime okwukwe so ọ bụrụ na onye a nwụọ n'okwukwe ọ ga-adị ndụ ọzọ nna m jisie ike o mbata nke ka dịrị ya mma sef iyi ike gole short nwa brief skirt ya fle ọgide ara ga ahụ ihe ọwụ kam gbuo m ka ị n'ide tụka mmepele m ọnụ ụzọ unu bido ọrụ adanne jisie ike ihe ahụ family work gị rụrụ nwa gị rụrụ nne chike ga-emega ha n'guzo ha agbata jisie ike at least one thing must kill a man. It's not a bad thing na nwoke nwere ihe ndị ọ laikere ihe ndị ọ laikere na-elekwa n'anya towards it nne jisie ike ya onwe gị oge ka Christ bata n'ime gị o Christ bụrụ n'ime ekwara all right, this is Chief Imo. I believe you all know me very well. Today is day one of this very production, and so far it's been fun. It's been moving smoothly, and it's something different we're trying to cook this time around. So if you've not subscribed to our YouTube, fast and fasten your belt. Go there now and subscribe so you begin to enjoy all these good comedies we are putting together for families to smile after the day's stress and all the happenings around. At least you go into our channel and make yourself happy so that your stress will go away. I still remain Chief Imo worldwide, longinus Anokute. Follow me on Instagram at Chief Imo and on Facebook Oriako Longinus. Then you can as well do the following at Chief Imo Comedy. Subscribe. Day one. Subscribe. If you don't subscribe, you won't take it. If you don't subscribe, if I catch you, if you don't subscribe, God them basoka. When they subscribe, If I'm Megan, subscribe. Yes, Chief Imo. Love you. subscribe or key when we'll be angry. Our two said Subscribe or because subscribe. To subscribe to Chief Imo Comedy. Are we there yet? Magam Chief Imo Comedy. All the way. Chief Imo Comedy. All the way. Subscribe. There, We subscribe. are losing it. You don't need to waste time.